Ndị be anyị ekene m unu. Nwaada Igbo Chioma abịakwa ọzọ n'oge nkata. Ihe anyị bịara ikwu n'ụbọchị taata bụ maka aha. Aha bụ ihe eji ama mmadụ, ihe eji ama ebe onye si, ihe eji ama agbụrụ onye si ya wee pụta. Ndị Igbo na-eji ọnọdụ esi wee mụpụta mmadụ wee baa nwatakịrị amụrụ ọfụ afa. Ha na-esikwa ka obi dị nne na nna mụtara nwa wee baa nwatakịrị ha mụtara aha. Aha Igbo akpọbie ya, ị gaghị enwe ike ịma ihe ọ pụtara, maka na a ga-akpọrọ gị ya n'isi. Ihe ọ na-apụta na-emi emi, akpọrọ gị ya n'isi, isi ihe a ka aha anụnwa pụtara. Aha bụ ofu ihe eji ama ndị mmadụ, eji ama ndị. Mana ka o si wee dị ugbu a, ya bụ ihe na-anazi ana dịka asụsụ anyị. Aha anyị ada-abazi afa dịka ndị Igbo. Aha anyị na-abazi bụ nke ndị bekee, nke na akpọ aha mmadụ onye Igbo, ị gaghị esi na ihe akpọrọ wee mara ọsịsọ na onye a bụ onye Igbo. Ụfọdụ na-agbanwegide gbanwekwuo ma aha nna ha nke bekee kpọrọ surname. Ha sị na papa nnukwu ha, onye ha na-azabụ aha ya, na o mere arụ, na ọ bụghị ezigbo mmadụ, na ha chọzi ịzawa, ha manzazi ya bụ afa. Ha abazi onwe ha Daniel, Goodluck, Stephen, Vincent, ihe dị aṅaa. Ọ bụrụzi aha nna nwatakịrị, ịnụzi aha nwatakịrị Chudi Vincent, Angel Hills, Magnus Jonathan, ị gaghị esi n'aha ya mara na ihe anụnwa bụ onye Igbo. Ọnọdụ a bụ ọnọdụ jọgburu udene shigbuo nkakwụ. Ofu onye kọrọ m akụkọ ebe ha jere ọrụ n'ime obodo na Nsụka, ebe ha na-arụ ọrụ ụzọ, wee gụpụtacha anị ndị mmadụ nke a ga-esi na ya wee kwa ụzọ, wee sị ndị nwe anị ndị a ha bịa ka ha denye afa ha n'akwụkwọ ka enwe ike ịkwụ ha ụgwọ iti aka n'obi nke a kpọrọ compensation maka anị ha a ga-anara ha. Na mgbe ndị a niile na-abịa, ya dee afa nke izizi, dee nke ịbụọ, dee nke ịtọ. Ihe a na-anụ bụ Benjamin, Joseph, Felix, Francis, Pontinus, Hyginus, Eucalyptus, ihe niile us n'ọhịa a bụ ihe a na-anụ. Ya wee nwa okorobịa wee sị ha, biko nụ chekwara nụ, ọ pụta na onweghị onye n'ime unu nọ n'obodo a nwere aha Igbo. Ha sị na ha nwekwara aha Igbo, kama na nke a bụ nke mmiri Chukwu asị ha zawa. O wee sị ha, biko onye ọzọ ga-abịa ebe a bịa kwuo aha Igbo na ama ndezikwa aha bekee n'akwụkwọ. Ha niile ụtọ ha ụtọ, ha sị na nwa nke amagbuo onwe ya n'ihe. Ha wee bido kpọwa aha Igbo ha: Ogbonna, Agụnnịa, iwe dị n'obi, Ọbụm na-eme, Chinechere m, Ifechukwu. A na-akpọ ihe a niile akụ dị na nwa. A na-akpọ ọmarịcha aha Igbo nne na nna ha bachara ha. M wee jụọ gị, ije ime mmiri Chukwu, were aha Igbo mee nwa gị mmiri Chukwu, o nwere ihe o mere? Ọ sọrọ nsọ? Nwatakịrị ahụ too echi bụrụ onye dị nsọ nke ndị ụka na-akpọ sent. Ọ gaghị adị mma na akpọrọ Sent Chioma, ma ọ kpọọ Sent Chinechere m, ma ọ kpọọ Sent Uwezuoke, ma ọ kpọọ Sent Agụnnịa, karịa ịkpọ Sent Michael nke Nigeria, maka na ọ ka ha esi akpọ ya. Asị Sent Agnes nke Nigeria, ka akpọwakana anyị Sent Chioma, maka na a sị anyị n'akwụkwọ nsọ na Pita pụtara okwute. Mana jee kịta asị na ị chọrọ iji okwute wee mee mmiri Chukwu, ma ọ bụ na ịmụta nwa chi ịbara okwute, asị tụfịa akwa jigbakwa n'aha ndị ọgọ mmụọ. Ndị ụka asị gị gịnị, chọọ aha ọzọ, kedu gịnị bụ okwute? Mana Pita bụ na okwute. Bikonu ndị Igbo, ka anyị saghe anya, ka anyị fụ nke anyị, ka nke anyị chaba anyị n'anya, ka nke anyị sọba anyị ụsọ. Anyị bụ agbụrụ pụrụ iche. Chineke kpachapụrụ anya wee kee ndị Igbo. Anyị nwere ihe niile. Anyị nwere ọgụgụ isi, anyị nwere akọ na uche, anyị nwere ndị a na-anụ afa ha jee mba niile, a na-anụ aha ndị Igbo. Biko ka anyị bido tata gbanwebe ọnọdụ anụnwa. Bawa nwa gị aha Igbo ị maara ihe ọ pụtara, hapụ nke ahụ ị na-amaghị ihe ọ pụtara. Sobarakwa nwa gị asụsụ Igbo, ọ ka bụkwa ofu ihe ahụ, maka na nke gị sọwa gị ụsọ, imewe ihe niile ya nye anyị. Udo dịrị onye ọbụla gere ntị. Ya gazie.